kamgbe ị kpọrọ mbịa Lagos sị na ị ga-enwetara m ọrụ ha sep ahụdụ m kamgbe etu ka m nọ ka ị kpọrọ mkpọpụrụ otu nwaanyị ọnwụ na nwa ya ha jiri mmiri futubọọlụ ha ji m na-emejisa m oyi ledịnụ m akwa gwala gị koloda ele ebele ụdọ township ọnụ ọnọdụkwa ebele nwụdụkwa ọrụ na-ebue ebele wu Lagos no brother mood no sister mood na-amaghị ụkwụdụ nwụrụ ụgwọ ịhụrụ ọrụ na ịrụga ngala ugbu a na-ejiklali oche ya jisie ike gị si n'ọrụ na ngala ugbu a ga-abịa ịga n'ọrụ ọzọ ma ị ma ihe i mere gaa kara pọlị na bebi nta ikwuru eziokwu gị kara ha akpata ego lele gị na-ebu akọga mpeteri ịma aga m akpata ego karịa Chineke edewule Make una off this light now, eh? You know this business, eh? Why not they use noise to disturb me for here? What's up? Hey, make una off this light. I won't sleep. So what's up? Huh? How's Also, mwana me. Abela na magama potaliko na kele. Asa enwona. Also tuna ba ha jiri dare na bed na ngala ugbu a. Da beba jiklato onwe ha. Manago. Anyị ma abụọ, anyị dare kwa na bed. Da ge likle alium. Maka brother broker zari maka so wuro ga anyị lakpuru. Gbanyụ ọkụ anyị lakpuru. Onwe ihe nọ na msa lakpuru gbanyụ ọkụ onye wala lakpuru. Anyị gbanyụ ọkụ. Gị nwụrụ m, gị lakpuru. Bịa nụ gbanyụ ọkụ na m ahụ. Bịa gbanyụ ọkụ m ahụ. Maka chukwu ọkụ na onye n'abalị na kpọọ ụmụ amụsụ. Anyị mere novena. Anyị mere overnight novena. Anyị ga-emenwe ebere chi tọọ ihe akwụkwọ nsọ. Aga m ebido ekpere na ebido ntọọchị gasị ndị leprosi wụrụ ọkụ ịbụ m ọkụ ihe ha niile ga na-enwe onye ọbụla ga-abịa ịgbanye ọkụ na ya gbanyụọ m lele m ya n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ amen. Ekele Maria Ijipụta na Grace osepụlụwa nọnyere ego iri ngọzi na-eti ụmụ nwaanyị niile ọ ga-adị ngọzi nwa afọ gị Jesu Maria ya sọ nne nke Chukwu ya blind nje ayọ kịta ma n'oge nwaanyị. Ekele Maria Ijipụta na Grace ave Maria. This one now, person not going to work for this house. Obi some Maria. You want to spoil business from this night? Eh? Kachi hunanya ave ekwe sabasola mi we. Mr. Man, you don't sleep. Eh? Person not going to sleep here, sir. Obi some Maria kachi hunanya ave Margaret. Margaret. Ihe m ji akpọ gị ihe awụ kamgbe m gbara bịa na Lagos eji m nnọọ anya ute toro anya ala mee ha n'ime mmụọ m na-ahụ ihe na-aga m mana isi iche na mmịada ahụ gị nna anyị dị asọ nọ n'eluigwe na-ele gị anya marakwa amara. Nkwa na ihe mere ngala ugbu a. Emere m gị na ngala ugbu a. Ele ihe na-ekwu ị na-akọdụ mpeteri. Emetụ ihe ntakịrị gị na-akọ shisha ahụ. Amadụkwa m ihe ịkọga bụfọdụkwa. Ịgịda m ihe m kwaga maka na ị werela onwe gị tọpụrụ ekwensu mana chiri nwa mgbe na-adịghị anya opi ike ga-asụ opi ike sọ Nna m Jesu Kristi bịa ya bụrụ anyị nwa bụ ndị na-enwede njọ anyị abalị mgbe ahụ ka ọ ga-ehwu gị n'anya. N'ekwenu m elekwana ihe mere ngala ugbu a
Agwa bue ka m nọ gwara onwe m. Eleghị ha. Chama gwa ga-ezoge ha mi ezoge. Ezoge dukwa mi ezoge. Kana wono. Agbalaga. Kana wono. Riro gbo maka mba o. Ma riro gbukwa na ya aka mba o. Ndị bịa gwa na ebe etu onye ha na riro gbo aka. Ha kwa na ha riro gbo maka. Gusu mba o. Itu gasi na ebu kpashi ụkwụ m mana pọsa ele m tagbuo. Mana pọsa agadịkwa tagbu m biko dukwa. Isi menopause atagbuo. Ngwa don't worry. Na arịrịa. Lekwa aka arịrịa gwa. Ị ga-arịrịa gị ya n'opi ike ada. Anyị gazie na alaeze eluigwe ya nụrụ ngwa. Gị nọzie nga atọ na menopause. Menopause tagbuo ogo kwa nne. Jisi ike. Chekwa m anya ga-atụfasị ke menopause jide akpagbu m nwoke. Ịpapụ ya ebue ya si gị isi ya sọpue. Ya si shia na bed gị tee n'ụkụtụ. Ya rịka nyere mamịrị. Ọ dị menopause. Lekwe menopause. Amakpasị ka ala. Ịkpọdo onwe gị tata. Dị oke ibiri agwọ bịa aka gị bịa Lagos were ndagụnye ekwensu. Ịla dị ole. Shigi wa mushi. Abịa ebe a n'ụgwa m ihe m jigide etigide ụzọ tukwute nga ọ nọ onye na-eche ihe onwe ya nwe ga-aga ebe ọ bụla o kwesịrị ịga iji nweta ihe onwe ya nwe gị kpụrụ bebi nta nwunye gị bịa nga ala ya n'iyi ọnụ kpọwakwa ebe a onye nwunye gị kedu ụdị badlọk bụ ihe achọrọkwa m agwakwana m ụdị okwu ahụ ọzọ ịmara level gị akwụkwọ na abụ m ọnụ ọsọ nke ihe ahụ ịbụ ọnụ isi mụ na gọwa 11 bebi nta gị were m di abụrụ nne gị n'ụlọ m nne gị were bracelet nna gị oji ka sị nga gbuo ma m ụkụta ihe m ga-eku mmiri m zee shilo m ga-azụ shilo m sụ ụtara m ga-asụ ụtara m sọ ọgwụ na-agba ka ego m ga-eji alụgo m ilu ka arụrụ ala nụ bịa nga nụ nga na-esi gị jiri nwayọ bụrụ ozu onwe gị na-egi ka nkujebi bụrụ ozu onwe gị si ebe a pụọ ka mme gị ife m ga-eme gị ebe a efe kọsụ na gịnị ka nkọs ọ bụrụ na ọ bụrụ ebe ị na-ezuzu onye ama nwe dị gọs onye mgbu a na-ekosipụta ebe a na-akụtụ ka ebe ala anyị n'aka mma gị ọ nọ na-edozi oifilu ajụ m gị oifiche oge niile ahụ ị nọ vileji na-amagharị n'ime ọchịa sị na ị na-achụ nta na-eme ka mọ nkị ị mara na ị eje n'elu nne m aka ọ bụ na ị nọ na-eme ya ịmụ ya bata bịa mee ya anachụ ka nna-achụ nne gị ọ gị ka nna-achụkọ nne gị na-achụ onye na-achụ m na-achụ nne onye chọọ ka ọchụwa nne gị onye chọọ ka ọchụwa nne gị ihe ngwa gị nke gị zira ọ bụ na ọ bụrụ na ị mere onye mgbọ ọ ga nọ na-eju mmiri na-asa efele na vileji ụnụ ọma nwa dị gọs isi vileji gadị ka onye ala bịa ebe a na na-egwueri egwueri ya nwe onye mgbu gị nwe onye mgbu tọsi bikọs ọ bụrụ na ịmụ ife ịya na-eme ya ịya na-enyelụ nne m aka ọ bụ na ọ bụrụ ofufe na mmasị gị dị gị n'ọnụ anwa na ife ịma mmewu ama m na ịma mmewu ya anwa na ya
megbugula gịnị nne m onye ndachiri m ọgụdọ na-ekute ọrụ onye tọrọ m ọgụdọ Maggie Grita, hey! Grita! Saka Grita! Ele o do no manya ne no bulo na ebe. Ona bo na ba le mo no ya sire mo okoto. Me. Ele me ngelu gba. Anu me bu ehi nwuram. Ehi go na ma ro akwa ro m na elie. Iro ga ro nuku. So I was gonna mjiki. Ureki na ni ya bashi huku mo. Ona bude miam kanga amiri nku. Imo, Abiana bra. Which one be your name safe? How to go take like that here? You no go fit touch any one of us. Which kind of package me that one now? Osu no kwanu. Ko ku feri na osu no. Osu. Osu. Hello tani ma to geji garu ala na bede ebele. I garu obuda anya aka. I garu obu anya aka. On hosu. Kanu won. Ndu mmori ri akwo na aka. Ale kwere ri akwo na abu. Ari mo na akwo no blessed sacrament. Ele kani ko shisha ho ha kompeteri. Chukwu ma gwa gi makwa se ru obu anya aka. Garu obu anya aka gi nwedu urie. Owudokwa anyi. Agi nwu urie. Ohem sima gbag. Uno wona ai ja som geje emeto na aka. Ememo na aka ka enu. So magi. Hey! Let ni ha ekwensi wurego kwura ngwa ọrụ. Nwa mmeni dị ka gị hapụ nkoshi niile akụshiri anyị n'ala ekwe. Gị bịa wa Lagos bịa ebe a bịa wuru Hilot. Ụnụ abụọ nọ nga na Hilot wuru achọrọ bakayas. Ụnụ wa achọrọ bakayas. Ọrịa ọnụ wo. Ụnụ abụọ wa achọrọ bakayas. For my own kaba. Me a shower for my own house. Maggie. Hey. Oh no, come on, I'm going to get it. Oh no. Hey. It's on your walk. Me. On your door, come no. Ele want to run your door. Ele say I name Jeme. I going to go back on here. How come you want ri akpa eshiri dee ya n'akwụkwọ Ecclesiastes 8 site na amaokwu nke 2 ya sị mụ onwe m na-adụ gị ọdụ debe okwu ọnụ eze ọbụla n'ihi na ọṅụṅụ iyi Chineke. Mama Imo Ibeluela. Ndewo. Ya, ele kwano otu no de. Anyị dị mma. Ụgharị mma. Anocha, no.
Nwa m Chibụzọ kwana. Chibụzọ agaala iweta ihe n'ubi. O jere n'ubi. Ọ ga-egbu ugbo. Ọ dịkwa mma? O degara nwa m ịmụ akwụkwọ na township. Nsịkwa. Kamgbe o jere township, enweghị ihe ọbụla m nụga gbasara ya. Telefon onye kwa nna m ekpeghachima ya kwa ụka. Na-akpọ ya. Mma wọrị mma. Ọrị mma ibeluela. Iji fon ahụ o nyere gị? Eji m ya. Wetatala ya mene. Mama Imo, ọzụkwa fon ka ị na-atọ esela akwa niile aka iwepụta. Gwakwa nwa ya ihe eme egwu. Ụmụ ochie na-ama were ya ziga nga. Ọhịa gị wụ batrị anwụọla. Anyị hụ nna ya Mama Imo. Ọ nwụna. Batrị ya anwụna. O mebiela? Olo mebighị emebi. O nwere ihe ndị oyibo tile ya akpụ batrị. Ọ nwụna. Mgbe ọrị mma. Mana etinye akpa ya ọkụ eletrik. Iti ha na ya ememe ha akwa. Ngwanụ Chibụzọ ya nọga egwe ya bịa tinye ya. Mana akara ekwentị ime ahụ iji ya. Eji m ya. Ị na-ezokwa ya na akpa ala maka ụmụ nwa na ofurukwe. Achọghị m shofu. Mgbajite nuke. Jideke. Ngwa, tii ya ntị gị. Ọzala? Were ya tii ya ntị gị. Ọkụ m na tii ya ntị gị. Ọ nne gị. Onye na-ekwu? Ọ bụ nne gị. Imo. Ọ mama gị. Mma. Eliza nne m. Iri agha. Arị m mma. Irigbo ole? Ị na-erikwa nri? Ịkpakwa ahụ? Ma nọkwa m yo, arị m mma. Ọnụ ga-ahụkwanụ. Ọnụ ahịrị ga na Lagos, olee otu ọ dịkwanụ? Ma akwụsịla m ọrụ eri ewe ma gị hụtarala ma akwụsịla m ọrụ ma. Ọrụ ọnwụnwa. Anwagala aha m nwaga m nwapụ m na dị ọrụ. M si n'ọrụ ma pụọ. Anya m na ụda na-etinwe oge ebe m ga-esi eweta ego. Ntụtụ ọrụ ọdụ ụda m bido kpakala lụwa ahịa ego. Nshima gwa gị nwa mewo. Achọghị m shi lụọ nwaanyị ebe ahụ. Ị ga-alọta ụlọ bịa lụọ nwatakịrị dị mma. Ị nọ na? Ị ga-alụ ọsịsọ taata echi bịa lụọ nwatakịrị dị mma. Ị ma na onye nwa gị wa ọnọdụ ka m na-etu na nwetata ọrụ ụda m ntụtụkalalụ wee na-ego tụtụkalalụ. Nlo m ga-atụọ nwaanyị dị mma. Kpọtara gị mama nsọ Chineke nọ m n'ime na mmakwa ya. Ọnụ ụzọ na hello. Iwe na megri iwe wapụla ọnụ mma m na fonu m ụda. Mmụta gbukwa gị. Katapila gwara gwa gị. Hello. Ị ga-eche na ara m olu ma I go slap you. What be this one now? I can't come. You want to mom? If you not come on your hand for my clothes now, go come out it for your mouth today, man. Hey, what is it? Come on here, man. I can't come. I can't come. I can't come. I sack my leg. Go take him, Rangelo. Isekwe. Oh, we mad now. Money mbuku. Money ekwe. Chineke. Isekwe. Maybe mama Paula n'ime
ọ dị mma ị ga-akpaghachi azụ. Ekwa na onye ole. Ama onye ụmụ ọzọ nga umeze ala. Ama onye umeze ala. Ụmụ ọzọ na nwa ngelenga. Okoro ziri gbo wule anyị nụnụ. Okoro ziri gbo nne m. John Ọfọ maka onye dibịa. Dibịa gị na ọwụ onye dibịa. Gị kpataburu ego mbụ ma nwụọ ọnụ. Nna m kwukunu. Oge na mama m ngwa anụ na. Nne ekwugo. Ọkwa ihe ji si nwanne dị na mba. Nwunye ikuku me nkwuru erudukwe m n'obi ewu n'iwe dị. Otu agbara lụrụ mpagowa Na mpakwa ukwu m. I'm telling you. Otu agbara lụrụ onye. Hey! Agbara elokwe nna m kwukwu ọ nwụrụ onwe. Nwanne m. Hey, no. Bịa ka anyị ga-ebe Ị nọ n'ala m. Anọ m ebe a. Hey! Lekwa na ihe ime ga-ebe. Nwune anwụ enwetene nwune gị otu erie ya ka ji. Onye kpọgotere m ebe ebrọla m hapụrụ m otu haịlọt ọnwụ na nwa nwoke ha ji mere futbọọlụ. A na-achọ ịnwapụ m n'ọnwa, a na-adụ m ebe Nsogbu adị. Ihe niile agwụla na ya. Aga m akpọ gị ka anyị ga ebe a ga-akpọli agba elu. Akpọli agba elu gị kọwara m ihe ọfụma. Imo nwanne m onye na-elo gị ilo ya onye ahụ were ọnwụ ma gị were ndụ bụ ihe ụtọ. This guy now na my brother from village come. His name na Imo State. So I won't make it a work for you. Imo. But the problem be say you know too sabi speak English. But wait you. It's about what they smile and saying forget himself from village come Lagos. But I hope saying go sabi and do my customer well. I dey tell you, head dey there. Now this kind of person I define you. I know na make I carry am come. But for that English matter, I go brush up. Now me madam one chance. One chance. But this kind, how this kind fine guy no go sabi speak English at this kind modern age? Ha. Wow. The thing where he tell me be say for our village there for Imo, say he get one copper where government bring. So the copper won't rape am. The copper they carry in hand, they go one kind places. And I make he stop school, make the woman no go use can kill her for school. Now wow, this kind big boy, rape one. Anyway, Sha, if not children of nowadays, for this Lagos, they go not tear the copper too. No need to talk say if to say na children of nowadays. You go say if to say na me, okay of nowadays. You know me, right? Okay, that kind thing. Okay. That's why I like you. That's why. Ah. So money matter how it go be now. You have go. For money matter. I say I carry am come. I go pay am 3,000 for 1 week. One chance now. Wow, it's too small now. Carry hand up. Why you go say 3,000? Okay. Nah. I know 3,000. I will not have for call no tongue. Ha! Imo. Look, and I could go no to have. I see 3,000 for 40 years old. That's improve what I saw, but again, I acquire 3,000. Improve what I saw, but again, 3,000. He what the heck I did, I ought to go. Yeah, just so too big, I ought to go him at Ranga. It week 3,000. Hey. Okay. The manager, the manager. Every time this guy hold the English, but for money matter, that's in the stand. Now what for you? And I they talk this thing. See, even deaf and dumb, they count money. You can't be person with full-fledged person where they talk. Now for you. Yeah, madam, deaf and deaf. Me, no. And I'm money, Ukuego. I'm first. One day, deaf and deaf, no. Imo. You never seen me before. Do you like the clothes my wear? You know? It's like cloth. Cloth. We're high lot.
Hey, hold on there. Which one be high lot? Not be only high lot. And low lot. Olo shi, olo buruku. Yala ya. Come, you're working at to go part fufu. So pack this bottle and go part fufu. Nonsense. High lot. Nne na nna gị, ọ nne gị na nna gị ka ị na-agwa, ala ekwekwe gị ihe na-emetụ. Iwe anụ ọja. Ọkụ mmụọ ga-afede gị ọnụ. Back to sender. I don't want you to come. Imo, back to sender. You. Nonsense. No carry me. Go back. Kachagiri igwe. Kwa mmadụ mgbe ya alụla eri ebe n'ime ụlọ. Enyi ọgwa m. Batari ya. Okwe mmiri. Mmiri ọṅụṅụ ị ga-azụ ya azụ. Bịa buru ofe a buru ya tinyekwa ya ofe n'ime ya alakizi m otu ọ dị itinyekwa ya ọgbọnọ na egusi tinyekwa ụmụ ihe ndị a na-akụ ọkpọ n'ime ite ofe ahụ buru ya buru ga maka gịnị maka na ezigo otu efere ka m ga-eji ị ga-eji aṅụ ofe niile na ọ ga-etiri gị egusi etiri gị ọgbọnọ tiri gị ọha na ọgbọnọ n'elu ọha eji egusi eri ọha ka eji ọgbọnọ eri ọha dịkpa ha ka ga-amado ihe wụ diet balance ọgwụ a ga-agwazi m ụdị ofe m chọrọ iri na otu m si eri ya ka ihe bụ nsogbu gị ibiri ihe aga-ati ya ihe weghatịrị m olee ebe ishipụtarị ihe na-adịta eme gị dịkpa ha ka gị ihe na-adị eme mechọọ ọnụ bụrụ ihe a ịbịara nga na-eri n'ịlụ ọgụ ofe ị chọrọ ịgwa m dịka ihe m chọrọ bụrụ ihe abụọ achazị ga adị m ihe m gwara gị bifo iwe ewe m ebe ihe ebere na asa ka m ga-ebu achata ọ ga rie ị ga-eri ya gị hapụ gị ya ebe ihe na-eme gị dịkpa ha ka gị ukwu bụ jicha nwaanyị n'ọnụ ụlọ nwunye ya na-esiri ha balance diet ha na-elu ọpụta ihe gị bịa nga ebe ị ga-akpọ gị ịlụ ọgụ ebe ịgotara gị ịlụ ọgụ ka ịgofe ị ga-aṅụ ofe niile nọ nga n'izuru otu efere enyi afọ nwa manya mụọ ka isi otu agwa okwu ya iwe onye iwe ya aka gụpa m mmiri ego ka ji kpakpa m aka Imo one chance ole bụ isi kpọta n'ọhịa Imo legoro otu ọ dị so you want to drive all my customers at Imo? Imo! Wait, you want to drive all my customers Imo? Madam, what do you know? What kind of women are there? Imo, food. Mbruni bia. Soup. Egusi ogbono. Ihe hana. No te free wom. Ofe ni le. Na ni afu nwanya. Ole ye bi mo yi shipoto nya. E wori ho na so. Customer so. Ihe for what here she me na. Imo. Hey, afu nwanya. Inside, sharp. Afu nwanya. Imo, inside. Inside. M gara make ihe taa ya mata onye gị na na-eme. Father, take this food inside. One chance. Don't worry. I will not take this nonsense again. Don't worry. Customer. One chance. It's because of you. Don't worry. My girls are coming to serve. That idiot wants to come. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.